ọ bụrụ na ige ntị n'akụkọ ọfụma ị ga-anụ ifu onye oru ụtaba n'afọ. Ụmụaka oge a bụ oge anyị ji enwe aṅụrị, oge anyị ji egwu n'ife mmemme anyị kpọrọ egwu ọnwa, mana nke izu a pụrụ iche. Ife o ji pụ iche bụ na anyị bụ egwu ọnwa anyị wee bịa na ndị ikeli ọnwụ. Ndị ikeli ọnwụ dị n'okpuru ọchịchị Orumba North ebe ọ dị. Ihe o jikwa wee pụ iche na ụdị nke ya bụ na onye ga-akọrọ anyị akụkọ na nke izu anụnwa bụ eze nke 11 ndị ikeli ọnwụ, eze Chukwuemeka Ike. Eze ị ga-adị nnọọ etu isi wee bịa wee mee wee sị ka ị nọnyere anyị n'egwu ọnwa, anyị wee na-ekene gị rie nne. Ụmụaka ke nna ifu na-ekene eze ị ga-adị eze ụmụaka na-ekene Chukwu ga-anọnyere unu ka unu topụta ezigbo mmadụ, maazị na ori ihe eze nke 11 nke ndị ikeli ọnwụ dịka nsi wee gwa ụnụ. N'akụkọ nke ọ ga-akọrọ anyị ọtụtụ akụkọ, mana nke ọ ga-ebu ụzọ wee kọrọ anyị maka ya bụ Anaebunwa nke ndị oyibo kpọrọ Potter's Wheel, maka na ụnụ ma na eze Chukwuemeka Ike bụrụkwa prọfesọ na nke nnukwu dere ọtụtụ akwụkwọ. Na ime ndị akwụkwọ dị ka ọ ga-esi na ya wee kọrọ anyị ya bụ akụkọ. Eze, anyị ekene gị, ndewo. Akwụkwọ nke m ga-eji wee bido bụ akwụkwọ maka ụmụaka nọ na praịmarị skuul. Na mbido akwụkwọ ka ọ wee dịba a kpọrọ ya na bekee The Potter's Wheel, edere na 1973. Mechazie dee ya n'Igbo Anaebunwa, nke pụtara aka tere nnukwu aka. Ma akụkọ a bụ maka nwatakịrị a na-akpọ Obuechina. Papia bụ Lazarus, Maazị Laza ka a na-akpọ ya, mama Obu ka a na-akpọ ya. Obuechina amụrụ ya si ya bụ nwoke nọ n'ezinụlọ ha, mana o gosiri ife ndị Igbo na-eme, amụọ nwa a na-enwe nchekwa na ya bụ nwoke. So mgbe a mụrụ nke izizi ọ bụrụ nwaanyị, ha wee kpọọ ya Ụzọamaka. Mụọ nke ọzọ bụrụkwa nwaanyị, ha kpọọ ya Nkiru. Mụkwa ọzọ ọ bụrụkwa nwaanyị, ha kpọọ ya Njideka. Mụọ ịnọ ọ bụrụ nwaanyị, ha kpọọ ya Nkechi. Mechaziri wee mụọ nwoke, nyebezie enyi ahụ Obuechina. Nne ya kpọọ onye Igbo na wee na-anọketi ya, ma mma ya kpọọ onye Obianọ maka ọmụanye obi wee n'ọnya. Ndị na-ayọ die ka achọta nwaanyị ọzọ ka e wee nwee nwoke, enweghịzi ike adịghịzi ha. Ma Obuechina topụta, o nwere okpotokpo isi a sị na ọ bụrụ juru ya maka akwụkwọ. O topụta, nne ya na-ene ya anya maka na ọsọ nwoke, ma mma ya adịghị ekwe ka ọ larụ ebe ọzọ. Egwu na-atụ ya n'uchi, mmadụ na-ekwe kpọrọ ya zulie, sonye na mama ya na-edina na-alarụ. Ọsọ papa ya ọsọ tụmadụ ebe ụmụnne ya ndị ọzọ nọ, nakọtazie papa ya wee sị mba na nwatakịrị ya akpacha anya mama ya asụtụ ọnya ya, na ọ ga-edupu ya ka o jee ebe ọ ga-agba odibo ka o wee mụta ihe. Maka ndị Igbo na-ewu na onye ata ahụhụ ya amụta ihe. Mgbe anyị dị obere ezikwa etu wee mee anyị onye ọbụla eduje ka o jee gbaa odibo taa ahụhụ ka e wee mụta ihe eji wee wụrụ mmadụ na ndụ ya. So mama Obu ekwe agba akata ihe a, mana nna ka nke o kwuru na-eme, wee bụrụ na ọ ga-ejeri, ọ ga-apụ jee ebe onye nkụzi ihe a na-akpọ ticha, onye nkụzi ya na nwunye madam na aka Seven Central School. O tere aka be ha, ebe a ka ha jere wee bili. Obu wee bido
mgbe ọ bara basa izi ọ bara na klaasị ajụọ onye kedu ihe ị bịara ebe ebe a ọsị ya na-agụ standard 2 ọsị ya bara ọ ya bụ klas 2 n'Ipeka ọsị na ọ standard 2 onye nkụzi o wee sị ka ya nye ya ememe akwụkwọ wee kpọrọ ya okpotokpo okwu tintinabulation ka ọ supee ya o nwere ya asụpegbu tintinabulation ebe a sị ka ọ supee tintinabulation hei ụmụaka klaasị tinye mgbu ka egwu dị nke asị ka onye asụpee obu tụgharị ya n'anya ticha were chọọkụ ka ọ na-ede na bọọdụ ihe o mere obu wee bido ti I maka ọ na bekee ga akpọrọ tintinabulation n a na-ene ya anya anọgaba chekwa n ihe anyị na-ewepụtachazi ya n'ihu wee supeti ihe a tintinabulation a onye nkụzi wee tie wee bịa makụọ ọnya sị ya na nwatakịrị a ga-ejete aka otu a ka ọ dị obu wee na-aga n'ihu n'akwụkwọ kama na ebe ọ na-agbazi odibo ihe agacha ka o si wee tụọ anya na ha erie anụ ọ bụrụ na onwe ọkụkọ nwụrụ ewezi ka ha rie ndị odibo mana egbu ahụ egote anụ n'ahịa ọ na-eru ha na ndị ọzọ nyawa onye pekarịcha na ndị na-agba odibo ebe ahụ ndị ọzọ ndị okenye a maka ha si eme ka ụmụ etu esi eme maka mama ha madam ọ mụtaghị nwa na-emesighị ike ahụ na a na-esi nri ya na-ete ohe ebe a na-asụ nri ebe a ka e wee hụ na onwe onye ndoro nri ya na-asụ asụ so ụmụaka achọpụta ihe ya eme iwere nri itinye n'abụ gafee ebe ofe dị suri ya ebe ahụ wee ka a ghara ịchọpụta ihe ị na-eme mana obu ibe hịarị ahụ ụbọchị a si anya sie nri ụbọchị o mere mma na klaasị agbasazie ka eje rụwa ọrụ ma ụmụaka ndị nkụzi adịghị eso arụ ọrụ o wee narụzie onwe esu a nalitere madam wee nụ ka a na-eme mkpọtụ si onye na-aga ọsị n'ọnya wee si ya bịa ka ọrụ ihe ọ ga-ejesi obu esibe nri ọbụla na ndụ ya wee kọrọ ya ji esie nke a weta ngịga iweta azụ tinye na ya mee nke a ọ bụ wee jesiri ihe a o je chọọ ndị obodo odibo ndị ọzọ nye onye kwere abịa o wee je bido sibi ya mekata ihe na-aga mma o ruzie itinye na nnu o were nnu na-etinye bọtụlụ nnu o ji wee kpọọ ha wunye na ihe ọ na-esi ọ maazị ihe ọ ya eme ọ bịa gbanye mmiri na ya onwe ihe o mere makatazie ka ọ na-emezi ihe a madam na-eti ka ihe ị na-eme ka ihe ị na-eme wee mekatazie wee pụta wee hụ ebe ọ wụnyere ihe a na basket ka o ọgbụghị mmiri bido siwekwa ọzọ wee maa anya tinye ji ihe o tiri ya mesizie obu wee nwa na-amụta o nwere hụ nwata ha na ya bi a na-akpọ silence ịkpọ ọnya madam kpọ ọnya oku ọ na-aza nọmba 1 akpọ ya ọzọ nọmba 2 ekere akpọzi onye ọzọ mgbe a kpọrọ nke ịtọ o je wee za so mana o butara ahụhụ mechaa chọzie ka ọ na wee dere ticha leta n'afa si na ọmamụ ya dere wee tọgbọrọ ticha na skuul wee gụọ leta ka o bunata na o nwere ihe dị mkpa ka ọ bịa mee n'ụlọ ticha wee nezi ya ajụ wee chọpụta na deeti edere leta ahụ deeti o rurie na skuul wee bido si na onwe ihe dị na leta obu mere ka nwata amata ihe ndị a niile wee chọpụtazie na ọnya dere na obu dere leta ahụ na ọwụ mamụ ya na emechaziere ekwe ka ọ jee ọdịda ebe ha ka hụ arọ gachara o ruzie ebe ahụ wee si na ya ezi ana ka ọ natara hei mamụ ya na-ebe akwanekwa ọ bụzi isi ọ tachara arụ nnukwu na ọ isi ka ọ ma nna ya na-ene anya na obu na-eje ozi ọ na-eseje n'ubi nata n'ebe akwa hụ nọ na ihe dị iche dị ya n'omume onwe aṅụrị na ọzụzụ ọ tụrụ na-enye aka so ogbu mechaa na were aghụghọ si papa ya na onwekwere ihe a chezọrọ ebe ahụ akpati o ji eje akwụkwọ a ga-enwe ike ije wenatara ya akpati ahụ ka e wee jebe akwụkwọ ebe a papa ya sị o enyere papa ya mechazie si ya na kọwara ya akụkọ yes si na eme onye a na-akpọ Edmond ọ sị na ya mụ ya
ebee ka ọ nọ ọ sị na ọ pasịrị jee gọọmenti kọleji Ụmụahịa si ebe ahụ ndị ọcha wejie King's College ọ sị ya yes na Edmond ahụ ya na ndị ọcha na-aṅụ tii na ha chọpụtara na ụbụrụ isi na onwezi ihe ya akụzi ebe a ọ gafekwa ihe ya na-akụzi na Naịjirịa n'ọzi obodo oyibo ka o ya eje ka o jee gụba akwụkwọ o wee sị ya nyabụ Edmond na o nwere onye na obodo ahụ a na-ekwu mbọchị ka a mụrụ ha na-abụ onye jere onye aka nne ya mụọ nke jekwa nye onye nke a mụrụ ụbọchị mana kpọọ ya si Edmond a ọ nọ ha obodo oyibo ya na ndị ọcha na-agụ akwụkwọ onye nke ọzọ ebee ka ọ nọ Caleb ọ sị na ọ na-akwa trọk n'Ọnịcha ọ sị igbo ihe dị iche na Edmond ọ ticha ka ejere bie ka a zụọ ọnya ticha na-akọ na ụbụrụ obu dị nkọ karịa nke Edmond ya bụ na obu nwere ike gaa gụọ akwụkwọ ndị ọcha mana Edmond tachara ahụhụ ebe ahụ wee litụrụ na ya Caleb ka ebe ọ nọ na ọ na-akwa trọk n'Ọnịcha a na-eje na-aṅụ ngwọ na-eme mmanwụ na-eme ihe dị iche iche onweji uru ọ bara na-ewezụga na ọ dara ada ka ọ na-ama moto wee chịkọọ ọgba aka atọ ugwu ka o jere n'agha na Bọma maka agha ndị ọcha so gwazie ya nke ịmara anyị na-eso na ma ije taa ahụhụ o nwere uru ọ na-aba oge ruo etikwu ya na moto ọ naba ebe ahụ papa ya ekwe ka ọ nọrọ n'ụlọ ọ ka akụkọ asị wee gaa a kọrọ ya na bekee na Potter's Wheel mechaa kọọ ya na Igbo Anaebunwa Potter's Wheel ije tụgharị ya n'Igbo fịara arụ mana Anaebunwa ihe ọ na-egosi bụ na ọba anụ na ndị Igbo mgbe anyị bere obere ọba anụ ka eji azụ ụmụazị a na-ekwe ka anyị rie akwa unu na-eri akwa taa ọkụ na-eri akwa mgbe anyị dị obere ekwe ka anyị rie akwa maka iri ya akwa emebe akpịrị maka ya bụrụ ezigbo mmadụ ma a na-ege na ọba anụ ka eji azụ nwa na-ekụziri ife dị mma nke akwụkwọ nke izizi ọ dị mma kedu na ife unu na-agwa eze anyị na ọmarịcha akọ ọkọla anyị eze ndewo eze anyị kenekwa gịrị nne maka nkụzi a ịkụziri anyị ugbu a ka anyị maranụ ife unu mụta na akụkọ ọkọla anyị maka Anaebunwa onye ya agwa anyị ife akụkọ a pụtara na akụkọ a akọ kịta nna ngwanụ ihe m mụtara na ya onye Chukwu nyegoro akara aka o nyego ya ọ zatara ya onye Chukwu nyere akara aka na omego gịnị nna kedu afa gị Confidence Okafọ ọ sị na onye Chukwu nyere akara aka na omego gịnị ọ ga-agbakwa mbọ onye ga-akara aka ọ ga-enyere ya aka ọ na ya agba mbọ ka ị wee nweta uru dị na ya akara aka ọ dị mma kedu onye ọzọ mụtakwara ife n'akụkọ a ịkụnye egwu anyị afa gị afọ m bụ anya na Chinechere ife m mụtara n'akụkọ a bụ na ọ bụghị sọ ndị ma akwụkwọ na-abụ uru o nwetara ya ọ sị na ọ bụrụ ọsọ ndị ma akwụkwọ na-abụ uru eziokwu maka na ọ bụrụ ọsọ ndị gụrụ akwụkwọ na-aba uru o nwere ndị na-agụrụ akwụkwọ mekwa gịnị bakwala uru o nwere onye ọzọ afọ m bụ Obiọra Nwafọ ihe m mụtara dị n'akụkọ a bụ ọ bụrụ ọsọ anụ na akwa ka eji azụ ụmụaka ọ sị na ọ bụrụ ọsọ anụ na akwa ka eji azụ ụmụaka na-ekwesịghị na-ekụziri ụmụaka ka esi eji ozi na-eme ezigbo omume ọ dị mma nwere onye ọzọ mụtara ife na ya kedu onye ọzọ mụtara ife n'akụkọ a ọ dị mma unu zara nke ọma ya bụ akụkọ ọ dị mma nke ukwuu maka na ọ bụrụ na akpọpụrụ ya ka o jee ya bụ ọzụzụ ọ karọ ịmụta ife
maka na nne mụrụ ya emebe gị nọ naanị otu nwa nwoke nya ma gịnị nya mụtara ka ọ rapụ ya n'ụlọ ka ọ na-enye esa anụ na gịnị na agwa mana nna ya eneghị anya fụ na ya kpọpụ nwa na ọ ga-aba gịnị uru o wee mee gịnị o wee dupu ya bụ nwata wee luo wee mụta ezigbo ife nya ife anyị na-eme ka ndị na-ekiri anyị n'onyonyo ọ kachasị ndị nne na nna ka fa na-azụ ụmụaka ọfụma ghara ịdị na-eme nwata nwa ka anyị kụziere nwata ife o kwesịrị ịmalụ ka ọ ga-abụ oto ka ọ na-aga n'ụzọ mee gịnị n'ụzọ dị mma ọ baalụ nne na nna ahụ mụtara ya uru ọ baalụ obodo gịnị uru. Ugbu a unu ga-afụzi ka ụmụaka si wee na-abịa ka fa kene eze maka na ife eze mere fa dị fa mma nke ukwuu fa wee sị ka fa were egwu a wee kene nye ekene maka ohere ọma a onye fana ya ịnọkọ wee kụziere anyị nchabụ ụmụaka nkụzi gbasara akwụkwọ niile o jee. Run. One. Run. Kachano. Kiki ko dabu saji Kiki ko dabu saji.
ji egbu nne ya. Naịra nkọbọ emegwarụ n'obodo anyị. Na-amazi nwa ya. Naịra nkọbọ emegwarụ n'obodo anyị. Nwanne amazi nwanne ya. Naịra nkọbọ emegwarụ n'obodo anyị. Enyi amazi enyi ya. Naịra nkọbọ emegwarụ n'obodo anyị. Ibe amazi ibe ya. Naịra nkọbọ emegwarụ n'obodo anyị. Ukwu anyị unu ahụ na ihe ego na-eme anyị. Ekwela ka ego chịba ndụ gị. Ọ bụ ebe a ka anyị na-abịa na njedebe na nke izu ụka ọzọ anyị bịakwa anyị ga-akọkwala ụnụ akụkọ ụnụ ga-esi na ya wee mụta ife. Kedu na ife ụnụ na-agwa ụmụaka ibe anyị? Emesịa. Aka mbụ onye nke gị Uche Nwosu ka Chukwu. Ọ bụrụ na ige ntị n'akụkọ ọfụma